Afambo Chukunonso Mampo Daulunwa Mokizizi. Let me start. Edwin one night Kamongo. If I'm a Lumaname Mota. He's a good man. In all things, I'm a key hardy. Ojiro me a group, Ojiro family group. And the Belém Nissia marriage and Coma. Jolly and Ebe, in the person, then so, Bilezu Bondo, Jelu. No, Beppe was on Ayano, Mayamapa, one is Zumuna. Homo, Ada, Edwin, one neck, one call. I is the bomb call. So sons of Bill, none we walk on. Mana, Okulezioku, Okudoshi, Keban, Yenekuna, Eba no. Kachineke Binenigwe, Meli Amara, Kono Dunono to Dimma, Koya Lewo, Kono Leba and Atikereze, Yawe Benicie, Kojiji no one coma, Emechekwe, Memesiani Bazo, Maniso Yebini, Koeso Habini, Inchani Escopa, Yawe Benicia. Afambo, Ifoma, Ezechime, me, Wanko, is my father. I love him so well because he cherishes me. He takes care of me. Even when I am married, he still takes care of me. He feeds me and my children. I miss him so well. Afambo Chekeze, Abu Mwoken Kebo, Lambukane, Akwanuku Mother, Blazibo Mother. So, if I was a divina, I am going to give you one cakey game. Mana, Imechima and Kama bag and I use your cook on our bag. Always, Abu Yabo, no queer, and the no queer Brazil, Boke. Afambo, Mrs. Wanko, Adeze Doris, and Abu Mwa Nkenoya. My father, in fact, my father is a great father, indeed. My father is a good father, a caring father, a father that knows the heart of his children. A father that cares for his children even when he knows when his children are in need, and he thoroughly provides for them. My father never left us when we were in need. In fact, I pray that in my next world, I will have somebody like him as a father again. And I pray that wherever he is, that the Lord will accept his soul and he will rest in peace. Afambo. Uncle Soche, my miracle. No, I want to go to funny. No, number one thing. I like more my communication. Yeah, my 2 years. Yeah, 2 years. No. I'm going to be Zulika and Lupa. Afambo, Uncle Misoma. Abu last born. The family doing one Koya Patata. Uncle Nam never believe. Nam Bezbo mad. Naya Kim. Nam Buni follow me and I can't see here. Buno. Kama agoga agwụ ya nna m ga-arakọta akị ka ụmụ ya rie nri. Nna m bụ ezigbo nna. A na-ekpe ekpere ka Chineke nara obi na ndokwa ka ebe ọ bụla ọ nọ ka ọ bụrụ ebe o kwesịrị ịnọ. Ima kwa twadi deni we aburo twa ko di denu wa anese kenamo anese ni mama mebe di denu elu wankae anese ni mama mebe di denu metoye di mei metoye di mei ide mo ime toye di ma
makagini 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 na meza patamenyi na meza patamenyi ngwa wambe come on akine Opimu futelu mo mekagu no mekagu liji mo no mekagu li ede mo ewe jamo ko Jida ofa Yo koko Obi ako obi nwa Obi ako obi nwa Obi ako obi nwa South America, Scandinavia, Kaja ekpe
Amarija n'ebe ndị niile bụ ndị ka nọ n'ụzọ na-abịa nọ ka ha bịaruo n'udo. Anyị were ihe na ga-eme n'ụbọchị taa tinye n'aka gị. Anyị adịghị ike mana ịdị ike. Anyị enweghị ike ime ihe ọbụla ma ọ bụ na gị anọghị. Anyị na ya mmụọ nsọ Chineke nọnyere anyị n'ime ofe nru a. Abụ niile nke anyị ga-abụ, okwu nsọ gị nke anyị ga-anụ, usoro ekpere iche nke anyị ga-edobe ka ọ bụrụ ihe ndị ga-eweta mgbune na uwe nye aha nsọ gị. Na ngozi ga-eburu ka anyị eke nwachọbụba abụ na ihe niile nke uche ike na-asị na n'ezinụlọ a na n'ọgbakọ anyị n'ụbọchị taa na ọ gaghị adị ike n'aha Jizọs Kraịst. Naanị ịdị mma gị na-ebere ka gbasa anyị n'ime ije ozi a na nchịkọta naanị ka a ga-enye otuto. Nkasi obi ga-adịrị ezinụlọ nke anyị bịabutere. Ngozi ga-abụkwa nke anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Alaeze gị bịa, ihe na-achọ, ike si eme ya n'eluigwe, ka emekwa otu ahụ n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezu anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, dịka anyị sikwa ndị mere ihe ọjọọ. Echeta anyị n'ime ọnwụnwa, ma dọta anyị n'aka ajọ ihe, n'ihi na alaeze nke ike na ike na otuto ugbu na mgbe niile. Amen. Onye nwe anyị biko nụrụ ekpere anyị. Ka akwa anyị ruo ya ntị. Site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Abu 142. Abu 142. One is a
The last Saturday in the month of July 2025, the last weekend I went all by His grace, all by His mercy. If not because of God's mercy, the enemy will have swallowed us. Still, I'm when I get into the land on the Chibai, what is it? Don't teach Manahi, Manabali, Uboroso. Just yesterday night, there was casualty. Damage. And then what was this? God is faithful. So 26th of July, and I guess to come against the 1 9 I'm buying and come. We make our piano miss. Now near Marachineke. Kenani is no game, and think again in Kenani is no now. Nambari in the Cabari, no Ipodacomonso. Chumereka, no. It was going to watch that. Kenani George, yeah. I'm Marachineke, to George, yeah. George Nagani, almost on Kokomo at the Exobido Church. India in negotiating matching again. India in negotiating Chineke was into my soup. India in negotiating on the rural pony I see, if not an amazed. Kenani indeed beginning. I put in the for reasons to exalt the name of the Lord. Be thou exalted, O Lord, above all heaven. Let thy glory be above all the earth. Let thy glory be above all the earth. Oh, be thou exalted, O Lord. Oh, be thou exalted, O Lord, above all heaven. Let thy glory be above all the earth.
thy glory be. Be thou exalted, O Lord, above all heaven. Be thou exalted, O Lord, above all heaven. Let thy glory be above all the earth. Let thy glory be above all the earth. Imari hopo ni chop e kwasi pere esunu na dika mmadụ. Bute ha n'iru Chineke, bute orie nwaanyị bụ onye dị rapụ na ụmụaka niile ndị a n'iru Chineke. Onye nwe anyị nụrụ ekpere anyị. Mgbe were atịzi onwe gị n'iru Chineke. Chineke anyị ka na-aga n'iru eme mma n'ezute ndị nke ya. Chineke n'ụbọchị taa dịka Julaị a na-agwụ na ihe nna ayọ n'aka gị na amara nke nna ayọ n'aka gị. Ọ dịghị Chineke na-apụghị ime. Ọ dịghị ọnọdụ ọ na-apụghị ịgbanwe. Ọ dịghị ihe a na-apụghị ime. Ọ dịghị ihe a na-apụghị ime. Ọ dịghị ihe a na-apụghị ime. N'aha Jizọs, n'aha Jizọs. Ọ dịghị ihe a na-apụghị ime. Ọ dịghị ihe a na-apụghị ime. Ọ dịghị ihe a na-apụghị ime. N'aha Jizọs. N'aha Jizọs, ọ dịghị ihe. Oh, ọ dịghị ihe. Ọ dịghị ihe a na-apụghị ime. N'aha Jizọs. N'ebe a n'ụtụtụ a, gị onye nzọpụta niile dịrị site ike nke okwu gị ka okwu gị wee mee ka nzọpụta na ihe nzọpụta Musa n'ebe a, ka ike ọchịchịrị niile wee gbaa ọsọ, ka alaeze gị wee guzoro. Anyị na-arịọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Brọda esi na unu gwuru, ma bịa were microphone gwa anyị na unu gwuru. Bịa gwa anyị na unu gwuru. Bịa mmiri. Bịa gwa anyị na unu gwuru. Bịa gwa anyị na unu gwuru. I got it all this. Why? At least go when he could. I know we did a phone up on ya. Will phone and mega and then mega and the one. Okay, what on dinner and I never. Can I talk with Miss? Anybody in the or anybody in the I cannot do one day. Anyị na-ekene Chineke na onye ihe na o nyere anyị amara ịbịa n'ezinụlọ maka papa Edwin. Mgbe a na-asị ndị mmadụ bịa kwuo maka papa Edwin, nwere onye bịakwuru kwuo okwu. Ezinụlọ ekwu okwu, mana mwa ga-ekwu. This man, mgbe m bịachara obodo ọfụ nọ the second year, we need inwe local clerk.
nwa ya nwaanyị mmeso wee daa akwụkwọ na ọ chọrọ ịrụ ọrụ anwa o bidoro ọrụ anwa na-enene ya nnọkọta wende si ya na m ama akwanụ papa gị na m afụ nrọ papa gị ọ sị na m arụ ada ọkwanụ papa ya na ọ da afọ ụzọ wee gbasa ọrụ one day wee sị ya na m chọrọ ije fụ papa gị anwa wee buru ya na moto. That was the first time m wee bata ezinụlọ wee bata ebe a paaka moto na main road were ụkwụ bata na-akụ aka n'ụzọ. Amarụ m na papa na-anụ onu ike ndị be anyị na-akpụ ya onu ntị ike ọkwa ntị ike ka unu na-agbụ ya wee kpọsizie ike ọsị onye na-akụ ọsị ya nọ mmeso ọsị ya kedu ya ọsị na ụkọchukwu bịara hey nọrọ outside ọnụ ka dị man tiri hey na onye nsọ abịa bie hey ọ dị ka ọ ka nkọdebezi akụkọ ebe unu na-achọ ka nkọ Martin. I won't go beyond this. But the point I want to make is that this man was very happy the day I came to his house. Nguruze goro kwa mbia. Mmadụ ka esi agwa okwu na-agwasi ike ọ na-anụ ihe m na-ekwu. Msị ya papa na ọ ga-adịkwa mma one day mụ na nwunye ebe asị na ọ ga-adịkwa mma one day unu eduru ebi ụka. Ọ sị m na ọ na-agwụkwana ya agụụ kama na ọ na ọbịa ụka anwa ọ pụnọkata ọpụọ na ọ ga-achụ ije nye mma mere nsi okay is that so? Na I understand the situation now. Ha rapụ ya na mbọsọ ọ na-efe dị ala na mma na-abịa na-afụ ya and I was coming tiri megide mmeso wee gbalide mụnwa gbalidekwuo ihe nji nwere ụkọchukwu na mma na-ekwu eziokwu ọ bụrụ na m ekwuru eziokwu ma na nsogbu dị so mmeso gbalidezie mgbalidekwuzie nke m mgbalidekwuzie mana okwe mọsị m bịara ebe a kụba aka ụlọ ọsọsọ ya nọ nwere onye nwere ike imeghe m gate na-asị ya papa ị nọkwa ọ sị m na ọ nọkwa bio sị na m bịakwana ka mma aka ime ọ sị m na ọ dị mma. That was the last I came before ọ nwụzie. At least ama mmadụ one na one bịa sị m ụkọchukwu ọkwa akwamozu a ịmara na onye anyị na-ekwu ọ bụ onye chọọchị anyị. Sị ya yes na afọ ya dị na register church ọ bụrụ na o nwere ihe ọzọ. His response the day I visited him the first time is a big encouragement that this man needs to be encouraged. So I kept coming. Ọma mmesa arize ịgbalịka maka nledo anya na enyemaka inyelu papa Edwin. Daalụ for your comfort to him. Na ụmụ ya niile na nkwado na enyemaka unu nyere ya. Mmadụ na okenye ịnọ a na-adịcha mfe. And all they got around the okay, you may misunderstand them also. I had such experience. My grandfather, Papa, I met him healthy. But when he was getting old, I had him 13, 14 years. I not on Christmas, my parents knew on each other. I not. Papa Marebo de Uji. On a chompa. My father, but also my father, no more will do so. Hey! I want to be that day. I need to my grandfather na-eche gudo I ga-emechikwa akwụkwọ ka nje ka mụ na ya na-anọ wee sị na ọmụma zuru mkpọ ya maka na ọmụ na-anọkarị with him. That is ụdị akwa mbere that day akwa nne na-ebe a na-asị m na ozugozie okporo m odidi ihe o jiri kwu m odidi bụ na ama m how I cherish that man.
akọwa ka akọwagidesikwere m si m n'ọkwa n'otu okenye si eme emecha ọnwụ na mkpụ ya nwanwụ n'isi bedie ka o debelie ọ gbara na ebe o debelie ọ na-achị ya n'abalị ahụ ọsọ na ọmụma were ejezo ana m ezokwenu mgbọ papa nnukwu kedu ihe njikwa na-eme at 14 kedu ihe nji mgbọ eme. So I want to thank the members of this family for understanding what an old man is. Chineke ga-agọzi unu. N'oge nka unu Chineke aga-agbaba unu aka. Okay. Ihe na-ahụ na-atụ gị egwu. Amụrụ m ọnọdụ dị n'iru gị nke ị na-elegara anya isi na ịmasị ihe ị ga-eme n'ọnọdụ a. You have a way out. Way out is to ask God to be your Lord. Ime Chineke ka ọ bụrụ Chineke gị. Ime ya ka ọ bụrụ onye nwe gị na onye nzọpụta gị. Ihe anwa na-eyi gị egwu. Ihe anwa ịtụrụ ụjọ ya ga-eri mbọmbọ ọsọ. Maka na onye inye aka anyị na onye bụ Chineke anyị karịrị ihe ịma aka n'iru ndị a. Ọ bụrụ na ịgbọkwuo ya ka o nyere gị aka ọ ga-enyere gị aka. Ọ dịla ọtụtụ ndị kpọkuru ya maka inye aka ọ nụrụ olu ha o nyere ha aka. Jona n'ime afọ azụ kpọrọ Chineke ka o nyere ya aka o nyere ya aka. Onye ori a kpọdoro ya na Jizọs n'elu obe, even at the point of death, he could receive mercy from the Lord because he beckoned upon him. Ọ dịbeghị ndị kpọrọ ya ka o nyere ha aka ọ gbakọtara azụ. Ọ dịbeghị ndị ji obi ha kwere ya ọ gharịpụrụ. Ọ gharịpụghị na mgbe gara aga, ọ gaghị agharịpụ ugbu a. Kpọkuo ya. Baịbụl sị kpọọnụ chọọnụ Jehova mgbe ọ nọ nso kpọkuo ya. Chọọnụ Jehova mgbe a na-achọta ya kpọkuo ya mgbe ọ nọ nso. O si onye na-eme ajọ omume si na ajọ omume wezuga onwe ya. Kpọọ ya ugbu a. Ugbu a ị na-adị ndụ ka ị nwere ohere ịnata iru ọma na amara n'aka ya. Onye nwe ya ekele gị Chineke n'ihi nyere anyị ohere ichetara ya ọzọ mkpa ọ dị anyị kpọkuru gị. Biko Chineke nke eluigwe n'ehihie anyị na-ayọ gị ka ha rapụ ndị na-akpọ gị ka ị bata n'ime ndụ ha bụrụ onye nwe ha bụrụ onye nzọpụta ha. Chineke biko agbawala ha aka nnọnyere gị. Biko okwu gị si dị na onye na-achọ na-achọta na onye na-arịọ na-arịọta na onye na-akụ aka n'ụzọ na a ga-emeghere ya. Onye nwe ya arịọ gị ka ha rabụ ndị nụrụ okwu gị n'ihi ya wee kpebie ka ị bụrụ onye nwe ha bụrụ Chineke ha bụrụ onye nzọpụta ha. Onye nwe anyị ka okwu gị dị ire n'ebe ndụ ha dị. Ekele na otuto dịrị gị Chineke. Anyị na-arịọ gị n'ihi ya dọrọ mkpụrụ obi ndị gị bịaruo nso ocheeze amara gị ka ike nke nzọpụta gị n'ihe nke nzọpụta gị na-eweta nwubata n'ime ndụ ha. Imeela Chukwu dị mma n'ihi na ịnụrụ olu anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eluigwe na-agụ m agụ aga m agba ọsọ eluigwe.
nsọpụrụ na otuto dịrị gị Chineke gị onye nchebe nke mmadụ niile. Anyị na-asọpụrụ gị n'ihi na ọ dịghị ihe gbara gị gharị n'ụwa a. Ịmazuru ihe niile. Onyenwe anyị n'iru gị ụmụ gị ezinụlọ ndị Nwankwọ Edwin, nwunye ya na ụmụ ya na ndị niile bụ usoro ọmụmụ ya nọ n'iru gị n'ụbọchị taa. Onyenwe anyị na-ayọ gị amara n'ebe ha nọ. Dịka ha bịagoro n'iru gị, ọ bụghị mmadụ ka ha chọtara gị ka ha chọtara. Dịka chọọchị ka anyị na-ayọ gị, biko ekwekwana ka ha kwa akwa dịka nne enweghị olileanya n'aha Jizọs Kraịst. Gaa n'iru ị na-echebe na ị na-edu ha. Gaa n'iru ị na-anụrụ ha ọgụ. Dịka okwu nsọ gị wee sue dị ka anyị nọ n'ụbọchị taa na-egosi ị na-echebe ndị gị na ịbụrụ ndị gị ebe mgbaba. Onyenwe anyị n'oge a niile bụrụ ha ebe mgbaba na ebe wusiri ike n'aha Jizọs Kraịst. Anyị ayọ n'ụtụtụ chebe ha, n'ehihie chebe ha, n'abalị chebe ha. A sị na ọ dị ihe ọ bụla ha na-adị ụfọdụ ka ihe ịma aka n'iru Chineke, chụtee ya aka n'ebe fa nọ n'aha Jizọs Kraịst. Onyenwe anyị na-ayọ gị n'ụzọ pụrụ iche ka ka ahụ ọnụ dịka ukwu anyị sọ nke mmadụ ọbụla na-akwenye tọsa. Nekwa oru gị onye di ya rapụrụ, Chineke ga ya n'iru ichekwara oru gị a ka ọ nọrọ ụmụ ya ndụ wee lụzuo ọlụ nke ịchọkọ ọlụ na ndụ a. Gozie ụmụ ezinụlọ ya niile. Anyị na-ekwubi okwu n'isi unu na echi unu ga-abụ echi ọma. Ihe niile bụ ka ara nke na-afịa unu arụ ugbu a, Chineke ga-ewezuga ya, mee ka ife ya mụọ n'ebe nọ n'aha Jizọs Kraịst. Ọ ga-adịkwa na unu ga-akwata akwamozu, akwata ndụ, kwata arụ ike, kwata agamniru, kwata mbụ n'elu n'aha Jizọs Kraịst. Gozie ndị gị niile a, chebe ha, ụmụaka mụrụ ọfụ n'etiti ha, ndị di ha, ndị nwunye ha, ikwu na ibe na ndị ọgọ, mee ka amara gị bara ha ụba. Imeela onye ezi omume, n'ihi na anyị nwere ịzara ekpere anyị n'afa Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Onyenwe anyị nụrụ ekpere anyị site na Kraịst bụ Onyenwe anyị. Ihe a bụ nkọnkọ gị niile ekpe ka anyị wee support your family. God bless you. Okay. Hello,
Praise the Lord. Hallelujah. We're from the dance of Ika, Delta State. I'm from there. One nine Ogai. You're welcome, sir. Hallelujah. Okay. And also need an onion back. And I can know. And the I want to know when this son will see. Can we be right? Because I son of no. Naked and deny BBC na Igwemba. Ndị nọ n'ebe a na-ebuka keze ekene ọfụba ekene ebe a ụsa agbachi egwu. God bless you. Na ụmụ nwaanyị anyị niile gosi mba biko na onye ọbụla n'ebe a Chineke gozie onye ọbụla for finding out time to come and be with us. Our clerk is here and ndị ihe njekwa ha afọ na ndị mfụrụ mgbe mbere ebe a ọ na-abụ bụ ndị nọnyere anyị Amaka. Mr. Makawan didn't have a Bible, so we are just few, but later others came. And I said, China goes on now, Jesus Christ. Biga and I, China, Chinudo. Abuna, what is music from a vote of thanks from the family. Vote of thanks from the family, then I can end Yoka. Or we go at once. Hallelujah. Afambo, by the special grace of God, Prophet Arise Iwune Punife, my uncle. Then, Nafandibe Wankwo, Kano Ene Kede, Reverend, and our reverends here with us. I say, Number one balawebia isi nwanne anyị nwoke na nkoma na Chineke ga-agọzi unu n'aha Jesus. So na-ekenekwa the entire family of St. Mary's Anglican Church Nri. Anyị na-asị na ọ ga-adịrị unu mma n'aha Jesus. Ekpere m na-ekpe n'isi onye ọbụla bụ na anyị ga-aka nka wee nwụrụ na agaghị anwụchu anwụchu. Ini na ine metu aka iji abombo ka iji buru mmadụ
ga-ebido gaba nke ọma n'aha Jizọs. Anyị zụcha ụmụ anyị ga-azụ anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Chineke pụrụ ime ihe niile. Ị na-ekele gị maka ịnọnyere anyị na mmemme akwamozu Papa Edwin. Daalụ n'ihi nnọnye nke ịnọnyere anyị n'iru eluigwe dị mma nke inyere anyị. Onye nwe anyị, dịka anyị na-esi ebe a apụ, anyị na-arapụ udo gị. Gọzie ezinụlọ, gọzie mama. Onye nwe anyị, gọzie ụmụ ezinụlọ, gọzie ụmụ ha, gọzie ndị ọgọ, gọzie ndị enyi na ikwu na ibe. Nke kasị Chineke, mmadụ niile ndị bịara ebe a ịnọnyere ezinụlọ a, agbabala ha aka nnọnyere nke mmụọ nsọ gị. Igwe nwaanyị na nzọpụta na-esi n'ebe ị na-abịa. Chineke, anyị na-arịọ ka ike nke nzọpụta gị zokwasị n'ime onye ọbụla nọ n'ebe a dịka mmiri ozuzo. Ihe ọbụla na-echere anyị aka mgba, Chineke biko chere ihe ahụ aka mgba. Onye nwe anyị, echi niile anyị na-celebrate CMS anniversary. Chineke pụrụ ime ihe niile ka ihe nke ozi ọma wetara n'akụkụ ala Igbo ka ọ ghara enyi n'iru anyị. Mejuo anyị n'ike mmụọ nsọ gị kwa ụbọchị ka anyị na-aba ụba na amara gị. Gọzie ihe niile a ga-eme n'ebe a n'ezinụlọ a n'ụbọchị taa na ụbọchị ndị dị n'iru. Ekele dịrị gị n'ihi na ị nụrụ olu anyị site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka nchebe na obiọma na obi ebere na ịdị mma Chineke pụrụ ime ihe niile ka anyị na-aranye unu. Ka Chineke gọzie unu, ka Chineke chebe unu, ka Chineke mee ka iru ọma ya mara unu ugbu a na mgbe niile. Amen. Onye nwe anyị nọnyere unu. Thank you for coming. God bless you. Keden Jehovah n'ihi na ọ dị mma. Fellowship. Anyị ga-amalite dịka anyị si eme na mbụ. Anyị ga-ekpe ekpere, anyị kpesịrị ekpere ka anyị malite. Nna anyị, Amen. Ọ bụ ike na ọbara Jizọs. Amen. Ezi onwe anyị na-enye ya ekele n'ihi ụbọchị taa. N'ihi na ụbọchị taa bụ ihe akara aka ịmawere maka ụbọchị taa. Anyị na-enye ya ekele na-asọpụrụ aha nsọ gị. Na-asị ka otuto na ọdịda mma dịrị gị ebi n'aha Jizọs. Amen. Ezi onwe dịka anyị yi our daddy n'ụbọchị taa nara mkpụrụ obi ya. Dịka anyị na-emezi mmemme nke so na ya narakwa ihe niile nke anyị ga-eme n'ụbọchị taa ka onye dị ụtụtụ n'aha Jizọs. Amen. Niile ga-esikwa ebe ala ka anyị na-anọ udo ruo ogo anyị dịka anyị ga-eme n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ụmụnne m amarawo m na amara Chineke agaghị ekwe ka ihere mee. Anyị na-ele anya Chukwu onye kere mmadụ. Biko biko mee ngwa ngwa. Unu ka m ga-eji wetiku Jehova nna, m ga-etiku ya ruo mgbe ebighị ebi. Unu ka m ga-eji wetiku Jehova nna, m ga-etiku ya ruo mgbe ebighị ebi. Jehova bụ eze, ọ bụ eze, ọ dị elu, ọ dị elu, ọ dịrị ebube dịka uwe. Jehova
ọbụeze ọbụeze ọ dị elu ọ dị elu onye na-ebube dịka uwe kelenu Jehova gọzienụ aha ya gị nwokorobịa lezie onwe gị anya lezie onwe gị anya gị nwokorobịa lezie onwe gị anya gị nwokorobịa lezie onwe gị anya gị nwagbọghọbịa lezie onwe gị anya ịmaghị mgbe ekere ụwa ịmaghị mgbe ụwa bidoro ịdaba nganga ịhụ ịmaghị mgbe ekere ụwa ịmaghị mgbe ụwa bidoro ịdaba nganga ịhụ lezie onwe gị anya Timothy, ọ̀rẹ́ àwọ̀tà, àríyé ẹ̀rẹ́ àwọ̀tà. Timothy, ọ̀rẹ́ àwọ̀tà, àríyé ẹ̀rẹ́ àwọ̀tà. Echefula Chineke kere gị, ịga n'elu obodo, ịga n'azụmahụ, ịga n'elu obodo, ịga n'azụmahụ. Echefula Chineke kere gị. Echefula Chineke kere gị. Echefula Chineke kere gị. Ịga n'elu obodo, ị na-achọ azụmahụ. Ịga n'elu obodo, ị na-achọ azụmahụ. Echefula Chineke kere gị. Ole ndị na-aga dịka ụmụ Chineke, ole ndị na-aga dịka ụmụ Chineke. Ọ bụ St. Mary Youth Fellowship. Ọ bụ St. Mary Youth Fellowship.
Anywhere,
ekele chimo anyị ga-akpọrọ gị isi n'ala kpọrọ gị mama anyị ga-ekpọrọ gị ekele chimo anyị ga-akpọrọ gị isi n'ala macha anyị ga-ekpọrọ gị ikpere chimo anyị ga-akpọrọ gị isi n'ala tụọrọ gị mma anyị ga-ekpọrọ gị ekele chimo anyị ga-akpọrọ gị isi n'ala tụọrọ gị mma Mo wada kwuru banyere ihe a na-eme anyị emego nke ahụ ọka maka so ezigbo ihe ga-emere onwe gị bụ ịmata onye eke gị ịmarụ na arịa mkpọpụrụ ime dị na mmadụ apụọ ịmarụ na arụ onye eke gị mkpọpụrụ niile dị na mmadụ apụọ ọbịa nna-achị gwa gị maria gbasie gị ike ị na-eme ngalaba dị na ya anyị ga na-aga n'ihu wee gaa na ụmụ ọkụ amalite maka ogologo ebe a ga-amalite Association of Singles for Widows, they are the one coming. And also people can actually tell you everything money can come. And honestly, about Prince Uche and also Association of Singles Widows, you are highly welcome. We are recognizing you. We recognize your presence. No. You can't visit now. What do you get back and take all the money and what do you try to do? No. You get back and I'm not doing that. One day like this, I'm going to have a car. No. You are highly welcome. We see your presence. Because you are the anyị bụ otu ndị di ha nọrọzi na ndị dị single, Association of the Widows and Singles. Anyị na-enwe meeting na every last Saturday of the month. Anyị bidonye na 2004 February. Since I na-eme ewe lota, so on the ha nọrọzi na ndị n'ọlụ onwe ha singles. So Prince Uche ana-agba ọsọ zitere anyị si ka anyị bịa represent anyị ebe a. So n'ọnya ka anyị ji wee bịa. Anyị na-asị ndị ihe mere ha ndo ha kasie ka mkpụrụ obi Mr. Edwin na mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga n'ebere nke Chukwu ezuru ike ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Daalụnụ. Isokwa aka ya
Edwin Nwankwo a na-etupu ụmụ ọkụ ego na nso a na-etupu ụmụ ọkụ ego gị na ụmụ nwanne gị a na-etupu ụmụ ọkụ ego ana na-agba egwu a na nkịtị a na-etupu ụmụ ọkụ ego omenala ya
openye atụrụ na akpụwa ebe na ya dịcha mma ezi na webe weji agụ ọkọwa na abata batabanụ ọkọda anyị batabanụ naanị Wejaku family, I think from Omotogo, take great. You are here, welcome. We can recognize your presence. Because Sacramento, Dalani. Kind of response. Ndị ọgọ anyị mgbe nwe nche agụ anyị na-ekene unu were aka nri ihe ubi na-emerụ ọba ka ọba na-emerụ ubi ọnwụgwọ obutụrụ ọjụtụrụ anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche maka nnukwu ihe unu ji wee bịara anyị mgbalụ ọ dịbụ ka ọ ga-adị anyị ama mba Chukwu ọba ihe merụ unu nọkwara anyị mana Ọchukwu bụ onye nwe ụgwọ ụgwọ anyị na-ajụkwu ya ajụjụ daalụ nrie nne anyị pụrụ nnukwu ihu nji wee bịa ma ji ma ọkụkọ ma mmanya ma nnukwu mmanya ma envelopu Chineke ga-akwụ unu ụgwọ ebe ọ bụla unu si wee weta Chineke ga-akwụchi unu ụgwọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị nnọọ nri nne biko ndị na-eje ozi And the teachers of Richopa Primary School, remember Edwin, one neighbor, one club, worked with them before. And I will always with them. I am ready to prepare about Mother. I can't have Mother. Kabakawa Tuma. Every people. He is from my grave, anchoring my sorrow. He was wonderful, my transgression. Jesus has borne my grave.
for my iniquity. And chastisement of my sins was upon him. By his stripes I'm healed. Before Kugoku, can we just small introduction? Mrs. Togosi, with the present headmistress stress of the Midoko Primary School. Nandi Nkusi. Ojuku say, because I'm involved. Plenty involved. In the first place, I was HM of the school previously for years. And Ndayoku Wankwa Edwin Onyeka Waneka go my staff go get never non-sober go my juniors, almost all of them. I went Robert, you don't. I went Spider. As though you never get an Edwin, long Lucy can work you all with us. Or what else so good? I sick idea. Because I say, on never, in your never. Ghost metal town, ghost metal time. Bakarawa, Batoya, and Jaquazi, no Kaina. And a body together. On a Kaijibia Nkabo Toki Aijibia Never like where I go see I just Kaibia. Not so, even at the battle has been given to you. Oh, Papagi. And if I know Papagi is there, he's still for a bedroom. Asiri bolo di akpala mo aboroke imebu gwendo ni ma ka papa isi enle ko si chiu no chukwa unu zuo mendot. So I'm asking you, particularly you, because of nine of Chitani and dot. Ebe ngere na this you go for this apa I want na. So tata anyị bịa ka anyị nọnyere sigi ndo jaa gị mma ka iwe na-eme maka ọdụrụ ofele onye agbara ike eji akwụ ozugbo taa ọya emefe n'isi maka na ọdụrụ isi as small as you are that's a small boy you are we organize the professional. More grease on your elbow. Don't can't blow me one neck and I blow me in a point. James O'Malley Ebene. James O'Malley Ebene. James O'Malley Ebene. Management of Region 4. I make a no. Rabbi Jaga, Aqua, Onya Maragi, Moya no Lobudoria, where Marina, Moya no Lobudoria. More Queba, unmet them, I'm be in a room. And up on the Boma, I make it down. Good Jaco, I'm watching. I won't tell you, Nai, the woman has to look no burger, the burger, I get in the bathroom. Please, the man should help us. Please, the man should help us. There's a way to address. There's a way you will address someone. You find it difficult with that person. Don't insult my person. If you
ka o mere bebe anyị asị ka anyị jebe ọ bụrụ na ọ bụ ọgụ anyị nwere ike nwee ndị agha ahụgoro ndị gbara dị mba ahụ ndị gbara na mba anyị eje na onye bụ mana ọ dịgo nọ ihe Chukwu dobere na anyị enwe ndidi so unu dibe ka anyị dibe daalụ. Thank you. Kind of response from the family. N'afọ ndị be Nwankwọ bụ ndị ọgọ unu anyị na-ekene ezinụlọ ike otu onye nke onye ndu ha bụ ji aka eme mgba. Anyị na-ekene gị ọgọ ụkwụ nji wee bịa ka m ga-eji wee na ya amakarịcha ọ iwe ọnwụ mere mana n'otu ụka ahụ anyị ama nwere uju ka ndị nwere olileanya mana anyị ga-eru uju dịka ndị nwere olileanya ndị anyị nwere bụ n'ụlọ bi ata maka na ọ mmadụ ka eji aka ọ bụrụ na abata taa ọ bụ na nwere onye ahụ n'ebe taa o nwere ka ọ ga-adị daalụ unu rie nne unu Emeka Chineke kwujere unu ụgwọ ebe ọ bụla si wee weta ihe o ji wee bịara anyị mgbarụ n'ụbọchị nke taata mmaji bụrụ mmaji na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kedu ada anyị nwanyị bịa bịa n'ọkwa n'ala ọkwa ndị nna ụlọ ochie bịara ya nụkụrụ na ọkwa n'ala ụmụ ada anyị nwanyị ya nụkụrụ na ọkwa n'ala ọkwa ndị nna ochie bịara ya nụ mee na ọkwa n'ala. Kedu ụmụ ada anyị nwanyị bịa nụ mee na ọkwa n'ala na ndị nna ochie bịara ụfọdụ picha kwuru kwere egwu na ndị nna ochie bịara ụfọdụ picha kwuru kwere egwu ọ ka o si eme ya ọ dị nna ochie mee na ọkpadana ọ ka o si eme ya mee na ọkpadana from Delta State, and
here we come biko batabano biko kaino no sir kaino no ndị gọvanọ dal ebe si fe bụ Delta State abọ na nwe esi itobeje na Delta State abọ ka ọ bịa eme okwu ọgụ anyị na emere mma mana na akpụrụ ewu ọdịnala onye bịa na ọsọ niile ọdịba si a ga-eme okwu ọgụ anyị onye ka bịara nọ biko kono mwe ni ka ọnwụ lado apụtụkwa anyị ọ chukwu ọ ya no kono mwe thank you so much ndị ọga anyị from Abo all the way from Delta State anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche ofu mmiri si n'ịsa asụ anyị na-ekele unu ihe ọgba n'ụzọ erika mana site n'enyemaka nke Chineke unu rutere n'udo unu na-asụkwa unu ga-ana n'udo anyị afụgo ihe unu ji wee bịara anyị mgbarụ anyị na-ekele unu daalụnụ ebe ọbụla unu si wee weta ihe nta Chineke ga-akwụchi unu mmaji pụrụ mmaji daalụnụ unu na-eneta ada anyị nwaanyị mma biko si dị anapụ ewu mmekọ anyị na unu na-abụ dị anyị mma jisi n'ike Chineke na Jizọs Kraịst wee nwaanyị Delta State people, our in-laws, we welcome you. You are highly welcome.
We welcome you. Badabano, ọtí fọmọdà wọlé àná yẹn. Ẹ náà lò wọlé ìdí à. Àyè Peter lónù. Ọdún tó ká ìdí lẹ́nu iná o. Ọgbẹ́ ká yẹn náà kú fellowship in Christ. Ẹ náà lò. Bí kò wọ́n máa ní ká náà gbó pọ̀ ká ìdí tó náà lónù. Good afternoon, everybody. Is that what I'm making a move? Because I'm going to late round to watch all for me. Yeah, to have ya. I know one neck, whatever, and I'm moving nice from Anyana. So you're moving to the line. I was thinking I just want to yeah, but then I should maybe I took up our wedding. I go, Daddy, I know that I know. It's my now. Ndị ezinụlọ Ọchịfọma anyị na-ekene ụnụ daalụ rie nne n'ụwa n'aka nne maka na o butụrụ ọdụtụrụ adịmma mmadụ na mmadụ na-akacha mkpa n'oge ọnwụ mgbe a na-abịa egosipụta ya. Anyị na-ekene ụnụ maka ọgba mmụọ ndị agba n'ụbọchị nke tata mbụ nji ego ama mgbaji oge nke ụnụ onye ọzọ ga-emekwara ụnụ daalụ ka Chineke buchi ya ụnụ ụgwọ ebe ọrụ si eweta ihe ndị ahụ ji ebiara anyị gbaa n'ụbọchị nke tata na mmaji bụ na mmaji aha Jizọs Kraịst bụ onye nwe anyị daalụ nri nne Ọchịfọma family abụsa n'ụnụ ka adabasị na-aga onye maazị ndọsi ọ dị mma ọ dị mma iri ka ebe igwe na-achọzi n'ụwa ebere n'ọga dị ya mma ego oyibo n'ọga dịbụ ya mma ọ na-abụzi onye ka anyị bịa lụ ka anyị kwụọ let me start n'ọdịnihu o nwetara 100 lori jiri ndị oyibo na-akpọ skyscraper ya iṣẹ́ ọ̀rọ̀ alẹ́ mọ̀ gbogbo gásì ó nwere ya ní pọ́tọ̀. ọ̀garanya bụ eriri ego ọ na-asụ ego na-eri ego ka anya na-anwụ. oge otu ụbọchị nwanne m ọgaranya dara arụ ebe ọgaranya nọzi n'ụlọ ọgwụ onye anya n'aka nri na-enekwu anya n'aka ekpe nwanne m ọ bụrụ mkpa nwunye ya na ụmụ ya ihe nọ ya nso akwarịrị meju ya obi nye m ọgaranya wee jụọ kedu ndị enyi ndị enyi nye m ọgaranya wee jụọ kedu ndị ikwu na ibe ndị ahụ mụnyere aka ụlọ nnọkọ na ndị o nyere aka na bara ụba ma n'oluzie ka ọgaranya dara arụ ndị o nyere aka hapịa ọgbanaga ọ bụrụ ụzọ ezinụlọ ya chetara ya oke ndị ọgaranya bụ ekpere ọ bụrụ na m nwụọ n'etata ọ na-abụ gịnị ka ga-eji cheta m ọgwara ka ahụ ji egwu maka ụbọchị ikpeazụ na-azụ ọrụ iru n'okporo ụwa ka ga-eji cheta gị ọ bụrụ na dadi ya mere ọfụma ọ bụrụ na dadi ya mere ọfụma agazi depụta ekechọta ya ihe onye dị ndụ mara n'elu ụwa ihe onye dị ndụ ma bụ ya ga-amụ amụ mana onye mụrụ ya ma enwere ezigbo ọkwa chacha inwegodu Ferrari na Bugatti ime ụlọ ọgwụ dị n'ụwa ga-apụta ya nkụ kedu ụwa ihe maka agụ ihe maka agụ ihe maka agụ ihe maka agụ
Once you lay down, the time you lay down. Dr. Rama. So, and what on your biology? I know when I flee when I want. Papa, you wait for talk for come. And who put up by Toby? When you are never, or do you put your or if you have money, I come wrong. Money, I know wrong. I hear the woman I caught on a tondine or can't see any day, but they will remain money at their caught on. If they don't be because the sick, I'm waiting to a body, even in a doctor. Everything or daughter and they can end it. Can nobody else without for them, but up for my baby. And I'm watching. Since I walk out, Tineke. No one in Ibo, any will be so, mother, I come from my mother, Galia. I was surprised. So, Dallon, because Miss Body, I'm waiting, working. Dallon. It's all by a baby. That in there. Special state, not better can happen. All better can happen. Only people I use go channel. I was the papa na let you go. I sit here can not for one number to go to Kenya. Today can happen. Only go Kenya. Only Kenya.
onye na-abata n'ụlọ. Lord, ọnụ. The chief commander, I forget law, Papa law, engineer law. Gbogbo ọmọ àìrìn àgbà
wee mụtara ụmụ ya bụ ya ọ dịghị njọ anyị sị ka anyị bịa maka ife mere ụlọ mere anyị n'agbanyeghị na ụzọ dị nso mana o tere aka obere wee sị ka anyị bịara tata soro nwanne anyị nwoke ruo onye na-ahụ nwaanyị ebe a wee bịa wee fụ ndị ọga anyị wee tie ụlọ aka n'obi wee na-asụ ụlọ dịka ụnụ na-ebe dị ka ndị enweghị olileanya anyị nwa na-ebekwu nke anyị onye be oficha anya mmiri because na mmadụ ọgwụgwọ anyị kwere aba si nọọ Chineke wetara nọọ Chineke na-ekene okwu ala anyị wee na-asị ka ụlọ dịbe dịka anyị anyị bịara tata maka na ụlọ maka ihe a na-eme ohere ibu o jupụrụ anyị ahụta anyị mana a sị na onye ji ekwuru na-egbu ọ ya egburuchala so n'agbanyeghị nke anyị tata mana wee sị ka anyị tụrụ na anyị ejela ma ndị ọzọ jere egwu ebe ọzọ ọ dị very unfortunate na anyị bịara dịka anyị bịa n'ogbu maka na anyị mere arrangement egwu ebe a anyị ka anyị bịaba a na-asịsị na aba anago maka anyị chọrọ ịbịa ka anyị si abịa ka mana ekwu na o nwere ọnọdụ ụmụ nyere mana ibe ndị a niile bụ ihe mere na aba ya mere gịnị ya bụrụ anwụnta ihe agba akwa so biko jide ebe a mmanya dị ebe a ma nke ọtọ beriberi ma nke ife a wetu sembele ya ka anyị ji wee bịasị ka anyị tie ụka anyị na-asụ ụlọ ụdịbe na anyị ma onwe anyị na-emekwa gịnị anyị wee na-asị ka Chineke were mkpụrụ obi na gịnị na ndokwa anyị na-asị ekele anyị bụ na otu ọ pụrụ na enwekwara onye ọzọ onye wetakwa ya nọchi anya na mkpụrụ a niile n'aha Jizọs onye egwu ice water maka na unu na-abịarị abịarị anyị nwa aṅụrị onye ka anyị ji wee bụ ka unu na-abata nwa anyị zụgburu mma wee dị n'unu wee tụgharị unu isi anya onye egwu kwuru egwu na-aga nya ka kwụsịtụ ịkọ biko ụmụnne m ndị ọgọ m ndị be eze mere n'ọgbụ ọ kpara unu ala o anyị fụrụ unu anyị na-ebu na-ebe abụgbọ m ka anya ndị isi na-arịasịrị ihe niile unu bidoro ebe anyị abụtagwu ya nke ọtọ bụ ekpere uchere akpati na anọ nke ọzọ na akpati na anọ na mba ji nri si na ụmụ akwa na ego niile ihe enwu ibu unu ji obi ọcha wụta amanye ụlọ amanye gozie na unu sonyere n'ebe a na-eme anyị nwa ahụ ndị isi unu na-asị ọkpụ unu ji wee bịa mkpu ji anya amakarịta n'aha Jizọs ekpere niile a na-ekwu na-ekpetekwu ya ama m onye ụkọchukwu n'ime unu weta ka unu ka esi ekpe ekpere maka nke nwetara ahụhụ na anyị ekwelu na ibe mere anyị na-emekwu ụlọ anya mmiri ajọkara ọmaka ahụ ka na ọ na-aka mma mgbe ụfọdụ ibe dị mmadụ oke na-abụ nna mara atụ anya nna anyị na ọgọ anyị bụkwa ọgọ unu papa anyị na papa unu bụ nwanne anyị na nwanne unu bụ nna anyị na nna unu bụ ọ nwụtụrụ ajọ nwụchu etu ahụ ọ nwụtụrụ ajọ nwụchu mana ihe anyị na-ekwu na ndụ na-atọ ụtọ nne mana ndụ a na-agwụ agwụ ụgbọ ka a na-agbanwe ebe ọ gbanwere ndụ dị ebe mmadụ ka anyị ga-eso etu a nwee so na-eru mgbe ahụ anyị wee na-asị nnọọ chọzianụ ebe oche redbus tọba oche ndị ọgọ nnọọ
I read the coconut of this language. In a Yona, I got you finding the guy in the back. And I'm wondering, they're young. So, when I had the logo, I was there and I want to go to the bonnet. I was the car, I will in high in Aka. When they tend in the object. And here I did not. You are about 3 million miles. When you are away, they tend in the object. I'm a mortgage. So, because my advice to you, man, I don't want to really believe in my case. Okay, I think I get you. Ụmụ na-eji n'ọyị ụmụ akwụkwọ eze ụmụ na-eji unu ebutegbu ihe anyị egwu maka unu gwabụrụ anyị agwa na unu megidere gwakwa anyị na-ejisi nso ụtụtụ okporo omume mana ba unu agwụgwọ na oruchi akagbu ibie maka anyị bekarịcha ọharazi ahụ anyị wee sị ebe unu kwetegoro n'ụlọ eji egwu anyị ebi ekwugwo anyị dị egwu 2-3 million unu wetere ụmụ mmiri mọfụkwara anyị maka na anyị si na ọnwụ na ndị weche ya anyị nwere ike anyị agụkwa ama ebe anyị na-eme wee si wee sị anyị eji ebe nta anyị ji nwere na-eme ya ka o wee na-adaba anyị na-asị biko ọ bara n'ụlọ ahụ o ụlọ anyị napụtara ụlọ ọfụma ka o soro mata anyị nnọọ nke Chineke gọzie ụlọ ọ bụ ndị jiri ebe mkpu ihe dị na ya makacha n'aha Jizọs.
Praise Pastor Onyeso. Ana jaya tebulu. Ebo kwesịrị ịbata ka ọ bata. Ọ gbasiri ike n'ada. Oh yes. Ana chekwasị ịtụmanya. Please ara bata mbala aka ebe a. Ọ bụrụ possible. Daalụnụ. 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 Please nwere ike ikwu ọsịrị ka ya n'ihu. N'ọsọ apụtakwa na-agbụrụ n'ihu n'ihu. Ọ bụ ihe nwere ike ịgbada. My personal Ibi kwuru sị na unu ka na-agbado ebe ebe na-ebiagogo dịka o si bụrụ ọyị gị daalụ ọ mmadụ ga-eji aka daalụ ihe ma ụmụnne echi ka na-agakwa n'iru aka na-aga n'iru daalụnụ asụma mmadụ ga-eji aka daalụnụ na-akwụsịrị pa edwin nwanne ka maọbụ nke anyị nwere ihe emepụrụ n'ebe ada nwaanyị nnọọ ada nwaanyị nnọọ ka emeka eze nwaanyị si ya na nkelere ya anyị na-agakwa n'ihu ọ dị maka prince achọrọ gị aka ka ọ dị ka mmadụ shapshap zugbe ike ịkarịkwana ihe ị na-asọ ịkarịkwana 100 times zugbe ike zuo ike zuo ike na ọgụgụ zuo ike na nwunye mụrụ nwa ọhụrụ zuo ike instrument ada ọzọ dịka ọ tọbụzi ọ dịkwa ka ọ dịkwa atọbụzi ụlọ akwụkwọ ndị agbụrụ n'ụlọ adịghị enwe instrument n'egwu ya nke atọgasịkwa ha akwụkwọ kọbọ dị very well ma agbụgbọ na agbụrụ
na-azụ ya na mma ọkụ ka na mma ike iji na na-azụ sinema ndị mmadụ egwu ọrụ n'azụ aka esi ewute m sọsọ ma chọp shapụ maka ihu ọ dị nna ochie a na-agba ọsọ famili kwụrụ na agbaala mmadụ ezinụlọ wepụ ekpeda ahụ kwuru mekwanụ gbanwe ekpeda kwuru mara ewu ọhụrụ ihe a na-ekwu nwayọ a na-agba ọsọ from famili ndị nna ochie ọsọ ibido bụ idele ebe idele ebe ebe gbọ́ ebele ìdọ̀gbọ́n dídọ́nu báyìí ìyẹn bẹ́ẹ̀ tó fẹ́ bá ẹ̀ẹ́dẹ́gbẹ́ bẹ́ẹ̀ ní ìlú ẹ̀ẹ́dútó pàìmì ní ìlú ẹ̀ẹ́dẹ́ ní ìlú náà makata lọ́mọ wà lọ́sùn ìlú náà makata ìlú náà makata ìlú náà makọ mmadụ nne o nígbà náà bọ̀ ọsọ nwanne nwoke ẹ̀dá ló wà ẹ̀ nàbọ̀ ụlọ daalụnụ onye ìpọ̀pọ̀ ayọ̀ wẹ̀ bịa ẹ̀ẹ́dútó kedu ka ụlọ ka ụlọ n'ụlọ ndị unu fụrụ ebe a bụ ndị ba na-agba ọsọ na-agba ana ndị mụrụ onye mụtara Edwin Nwankwọ ọha bụ ihe a nke n'eziokwu bụ na anyị nwaka ọ kacha wee eme maka na nwa anyị ihe a na-akwa taa anyị abịakwụkwa nka anyị sikwesị na anyị ga-abịa otu ọbụla osi na wee dị obutụrụ ọjụtụrụ anyị na-ebe a na-ebe mana agbamume m ga-enye ọnwa dị ana bụ na obi ga-esi ya ike maka na tata ka a na-akwa nna ya onye ọzọ ọ dị n'aka bụ onye ga-elekọta ezinụlọ abụnyewa bụ nọ nso ihe achịkọta ụmụnne gị maka na ibegidegoro akwa ruo ọgwụ arọ nna ya rafta ọzọ ebe ahụ dere ka a na-abụ isi so ị ga-ejisi ike okwu nna ochie ka m na-agwa gị ị ga-aneta ụmụnne gị chịkọta ha maka ada ama ama ọnịcha gwara obozi nkesibe ike ịgbapụta anyị na enyi ya anyị sipụrụ ka eme maka na anyị ma na ọ bụrụ na osibe nnukwu ike na anyị ga-apụta alụ anyị atụtakwuru ala eti ije ọkpa ọka nwadị anaghị si eje na ọda asaịdị anyị so jisi ike ibe ndị anyị pụrụ ebe a bụ ihe anyị ji wee bụrụ na ọnwụ anyị ekpugwa akwa mbọsị ihe ime so nke a bụ mmanya biya sikere aba n'anya nke a bụ mmanya ọtọ bilibili nke a bụ nkwụ ọkụ nke ịratago nke a bụ envelopu so na ya ị ga-anara anyị otu si efu anyị maka na ọhụrụ ihe ọzọ anyị nwere ike imenwu n'agbanyeghị na okwu abụọ kwesịrị ikwu ya mana ọ gasịrị n'okwu onye a ga-ekwu ya so biko na a na-arị otu ahụ daalụ response biko ndị be a na-agba ọsọ na-akpọ anụ famili otodi Jesu ihe ndị wee si otodi Jesu bụ na onye mụtalụ Nwanneka a na-akpọta atọ bụ nwanne nna onye na-ekwu okwu ihe ji nwanne ya mgbe ahụ den otodi Jesu asịrị ọkpọ nwanne nwaanyị otodi Jesu nọọsụ nwanne nwaanyị ka o nwere ma n'elu ma na asị nwanne nwaanyị ahụ ka o wee mụta nwa na-akpọ Nwanneka iji mụtalụ ha nwa nwatakịrị anụ na-aba ya n'anya ọ dịka asị na uche na-abịa nwa onye na-abịa adụ nna ya ochekwa obi ka na-asa ahụ enwe m na-asị biko bụ nnọọ nko bekwuche na-abụ ọfụma ọ mkpọrọgwụ Igbo na agbanụ n'ekwe na anyị ka vileji n'aka mgbesi ọhụrụ ndị ọgọ n'ebe bụkwalụ nwanne ochie nna ochie bajara mgbogbo fadogbe ụlọ ọgọ fabụ ọgọ ndị agbara anyị bụrụ ndị ochie ndị be Nwankwọ elu osu ebe anyị na-asị biko nnọọ nko anyị ma na unu bịa unu kwere unu ebe ka na-arụ maka na anyị ekwebugo polisi anyị kasị anyị akasịkwugo anyị fụrụ ibe niile oji wee bịa ihe obi na-ewu na unu kwadosiri ike nwadị ahụ ịgwọ ndị na ochie sị ghere na ya na-ada mana ibe na-achọ ka a gwa ya bụ na iyi enwe umeala wee mete nne gị ka ọ gara efi arụ ụmụnne ndị ọzọ ha ya na-eru erighị isi maka na ebe ọrụ na ọ dị eto anyị ekwetegwo na nna ya anwụgwọ mana ebe ahụ dị ka ya ụdị isi gbogbo na nke ukwu na ọ ga na-adụzi ihe arụ ka ị mara na ndị na ochie na alezighị ọhụụ ka ewula nna na ahụba so enwere asị obido nnọọ nke nnọọ ndị na ochie nnọọ nke
People can respond from the family.
ọgbọ iná igwe na-eme n'ọgbọ Now,
People
basu. Oh one second na basu. Oh one second na basu. Oh one. Operation Nuka. Oh, yes. The President General.
Business, the media international, ọba bọ́ọ̀lù ego, ọ̀gẹ̀dẹ̀, ọ̀bẹ̀lẹ̀ kẹ́tọ̀ náà pọ̀ náà, ọ̀bẹ̀lẹ̀ Hey!
ebido n'isi nụrụ mgbe biko anyị kwuo na anyị gbara ebido n'isi and I listen to it, then do the man I need. And I don't tell you, I don't believe it. You go in your life. I don't get a preach. Preach in your life. I don't get a OOP. Fight preach another life. I don't get a youth president another life. I don't get a guy youth president another life. I don't get a capacity chairman. Chairman, the preach Akuka. Ebe carry the pijama. Ebe sọ̀rọ̀ go God. Praise God. Praise God. Nigeria kwenu. Mbamba kwenu. Ando ga yiri hu kuli hu na ba ahu police man ko ebe ko dike ko men he dike one mu chuku ndu kuli hu nu bịara ije ahụ ndu mbe wa ko village ndu na ko mu chuku tashi anyị nwa na ụmụnne anyị na ndị ọga anyị na ndị ikuli ibe anyị na ndị ọhịa anyị onye amụrụ ebe anyị na-eji anyị iti chairman unu ihe dịka mala eziokwu ịmala unu kwude ha na mala ezi ọhụ na eke ihe tụrụ ibe isi ezi onye nwoke na-eke eji aka anyị ekele unu anyị bịara ka anyị nwa ọga anyị nwoke afọ dịka o si lọ ịkwala ezigbo ọgọ ka ọ bụrụ nke abụghị ebe ole ga ahụ onye sikwa na azụ gị abụ ekene nwa nkụ nke na-alụ Edwin nwa nkụ ihe mere nwa labunu okweji okwu yes so ọ ga-anyị nwoke bụ ezigbo mmadụ ọ hụrụ ọgụ ya n'anya ọ ya dịrị edekwa na mbara adịghị ụzọ edekwa na mbara tupu unu gọnụ maka ọ na-eme dịka edekwa na mbara emala eziokwu maka na ọgara mba anyị jụrụ atọ ntọ n'onye n'enyo ndị mana ha eturu edo ogbe ga-eri eri gbere etu ọ dị eti ha ọ na-eti azụ n'oge nna ha si so anyị na-ekele ndị agụkwu ọ gaghị n'oge ibi ndụ na anyị na-adị ọ dị ka anyị na-aga nwoke ya ebido mana ihe niile ahụ anyị ga-etinye gị maka ndị ha na asị mana ọ bụ anya na-ekwu anya na-ekwu nwoke ya maka ọ na-awụ anyị na-ebe ihe ome anyị na ihe ọjọọ mee anyị na-afị ya ọ ihe ga-eme ezigbo ọgụ okwu eziokwu ọ nwụrụ oge n'anya nke ukwuu and ihe ngosi ihe bụ otu oge n'anya nke ukwuu mara ọ mara ala mba anyị nabatara ya yes nwa nwaanyị na ọgụ na ọgụ kedu eji ọfụma maka ụlọ ụgụ adụ ọgụ aga na adị ọgụ n'anya wee si oge asị sa anyị na-ekele unu so ka m hapụ ka ndị ọgụ bịa anyị na-achọ ọgụ anyị nwoke ọ ga-abịa ya na mgbe ebe ọ na-eje ezinụlọ azụ ehi a dị mma mana anyị na-ebe ekpere ka azụ ya karịa ihu ya mana aha Jizọs ihe ndị nke ahụ o mecha a ga-eme ya n'aha Jizọs look at this thing anyị ji two cartons of beer were bịa anyị ji 2 trays of malt were bịa yes anyị ji 8 big tubers ịmara ụlọ na-eje m na 8 big tubers
na ebe ọbụla ụkwụ ya kwesị okwu sa anyị kpọrọ ụkwụ anyị mara ga-ebe anyị ga-emekasị ga anyị ka anyị ga anyị na-eme chukwu ụkwụ na hịa anyị yes nke na akwa anyị ji were machie ya si ibe ahụ ọ na-aga ka ọ ga-adị ya ya ji mem ya ji ụmụ ya nọ n'ebe bi ya ndị ọha mmefu a ga-emecha ya then anyị ji 20,000 naira n'ụlọ mmiri ugbu a were mmachi ihe nọ maka emecha ụgbọ kash a ga-atụ kash maka anyị pụtara anya so anyị si ka ndị uri anyị arịga nlọ ka anyị bịara mbụ maka na mama anyị bịara so anyị asịla onye ebe ka o si so anyị na-ekele unu and ọnwụ ihe ọmụrụ la nnụnụ nwaanyị bịara atala mba bịara mba anyị debe ọkụ ma ndị mba anyị ọkụ unu mara onye gara akụta jiri aka ahụ kwụ ụgwọ na ọ kwadoro akụta ahụ mmadụ ka o mere ihe ọma maka onye ọdasa ndị ahụ ya kpọrọ ya na-enye ha aka n'ụlọ n'ụlọ na-egwu ọdasandị ọkwa ndị ụmụ nwaanyị n'ọrụ ezi ka ọ gwara ụzọ mgbeta ha aka bụ ihe dịkolu mkpụrụ anyị bịa ngwa nwaanyị ka anyị lụrụ na ndị bụ na mmadụ na mgbochi ka ikwu n'okwu na abụ ịma na a na-akọ dike n'ike ọwa aka nri ifuru ọkụ okwu ebe DJ ya oyibo ma mmadụ etinye oyibo m na-ekwu oyibo ka ndị Igbo wee nụ ebe kwuo dike nke mbụ na ụmụ Chukwu afọ na obodo niile bịa mgbe igwe ji wee fụọ njem obodo a nọọsụ obodo agwọ na m na-ekwu okwu nke kọkụ iwe na ndị agha akara na ugwu ka ọ ya ụlọ ahụ ebe kwuo dike ka ọ ya awa aka nri anyị bụ ihe nju akpati mkpụrụ atọ nke na-aba akpati mkpụrụ atọ bụ ebe ọkara dị mkpaji ịsatọ arụghị oke na ohu nnukwu mbudo nwunye mpụ na-atọ ma ọ gbagọta na mmadụ wee na-asị ebe ọhụrụ ike anaghị ekwu okwu mana m nwere onwe eme okwu m na-ekwuzi okwu ike otu ituru bịara ebe a sị na ọdịbe nwa nkọ wee ka ejekwa ndị nwa m onwe nwa nwa nkwọ bịara mba wee ruzie na wee daga ije ewee sị mana nwa nkwọ nke ụmụ na nwa nkwọ nke ụmụ Igbo nnọọ abaghị ọzakọ mana ọ ga-ejikọgo ha wee sị na ọ ga-adị mgbe na-aba ọ bụ na-abịa bụrụ maka ịga ihe nwere ije mmiri orí ije ndụ anyị wee na-asị na ọhịa ahụ ụmụala mbụ ọwa ọzara gịba n'ọwụze maka na ụmụ ukwu niile na ụmụ niile weta ụmụtazi o nwere ịtazi onye vileji a na-ebido okwu taa anyị wee na-asị eburu rọpụta anyị wee gaba n'obodo a ụmụ rọpụta obodo a ọ bụ ihe obodo a nke ndị ji wee bịa bịa na ndị wee ya ka mmadụ ọrịchasị ọ ya ụmụ ihe ka ndị nna bụ ihe ozi nọ igwe nọ ndị Igbo ije ka ọ sị mgbe ozi maka ndị ebe ọgara abịa ije ndị ọgọ nnọọ biko anyị chọka nwunye anyị gbagodo egwu na ọgba ebe ka anyị too ya ọgọra nkụzie ya ọgọra anyị apụwazie n'ezi ebe niile oriakụ anyị adaeze ọba jide nọnna ike na-akwa jide nọnna ike na-akwa ebe kwuo dike ọchịta ka ọrụ onye ọbụla ji ibe ọkọrọ itinye tita ka ọ na-etinye onye ọbụla ji ọgọdọ ọ na-etinye tita ka ọ na-etinye adịgo adaeze ọba otume ya akwa nkuzi so nke onye na-etinye ya akwa so nke onye na-etinye ya ebe ka odike nọ n'ọgbọ ebe ka odike nọ n'ọgbọ ebe ka odike ọya nọ n'ọgbọ ebe ka odike ọya nọ n'ọgbọ ebe ka odike ka onye na-echisike ebe ka odike pịachaba n'ọwụlọ yi pịachaba n'ọwụlọ yi mbọ jide ebe ka odike
ọkọrọ ụzọ n'ịkpa ọkọrọ ụzọ na ndị Peter na-ekele anyị
Thank you.
Yeah.
I don't wait. You do so many things. What do you imagine of Paka? The money is not
Thank you.
Ada Edwin Waneka Wankwo onye akwata ezigbo nna m ka kwa onwere ya onye ya enwe ike replace nna m yes onye iwe ọkụ mana onye ya wele aka n'itie ya odela aka ekpe dokụra ya iyala like self ka o tie maka na ọ dọkụta ya azụ ihe o emere ya karịa otu ihe o ezigbo mmadụ ka ọwụ ụzọ nzọbe ewu na ọ na-ewe iwe ọkụ mana ọkwụrụ n'eziokwu ọkwụdoshi ike ebe ahụ o jiri ụmụ egwu ọ naghị achọka ọnụ na-agụ ụmụ ya ma ndị nọ n'akụkụ ya ka o nwere ka ọ ya enye ya ọnwụ na onwere ọma na onwere ma
mana ya na agụ anala agụ enu na kama ọ ya kwụrụ ọnụ ọnna m bele m n'isi ya even though ọ dịra m mma n'afọ like this maka arụ niile ọya ọnọdụ ka ọ lụcha ọlụ olile anything nwere ihe oli n'aka ụmụ ya mana ihe na-ekwu na ebe ọnwụ na ọnọ ka Chineke bi n'eluigwe meeli amara ka ọnọdụ n'ọnọdụ dị mma ka ọ ya iwu ka ọ nọrọ ebe anyị na-ata ikikere eze ya wee kpere n'ikpe n'isi ka o ji ijie n'ụwa nke ọma emechikwe ma emesịa n'ikpeazụ mgbe ndị so ya ebini ka o eso ha bini anyị ncha anyị na-ezukọkwa ya wee kpere n'ikpe n'isi ya afa m bụ Chika mana ihe ọ na-akpọ mbụ nne onwezi onye ya kpọzi m ya again onwezi ya dịwa afa m bụ Chukwunonso Nwankwọ gawolu nwa nwoke izizi let me start Edwin nwanne ka Nwankwọ ife melụ mma na mmụta I don't just know where to start to give details on the biography of my father, my late father. He's a good man in all things. I'm a kihadi, ojiro mu ojiro family you always make sure na anyway peace, no matter what, my family. He's a man that truly is loved from far and beyond. As you can see, if we hear me about today, even people I never expected they all came to sympathize with the family. I mean, it's a thing of joy. After June, and the belly this year when now you GG and Koma. Jeli onebe ndị kwesị na ndị nsọ ibile ezigbo ndụ jelu na-ekpekwa ekpere ọzọ na ọ ya anụ ụwa na ọ ya anụkwa ụwa na ezinụlọ na-ekenezi onye ọbụla bịala ebe a tata wetelu ma advice okwu ndụmọdụ ma ego ma nyere aka n'ụdị dị iche iche ịfụ na ihe mega nke ọma. Whichever way anybody contributed to make sure that this burial was a success, I want to say I'm grateful. I appreciate all, and I pray that onye ọbụla na-aga n'ala ebe o si wepụta ndị ọ ga-afụkwa ndị ọrapụ Chineke dubo onye ọbụla ọ ya adịla anyị ncha niile mma na-ebe ekpere na ọnwụ abụrụ ezigbo ihe mana onye ọbịa ala ya ajụ because I will give you or Chineke man nke ka mma, and I believe we na very come and you believe me say na Chineke na no na ha Jesus. Afambo Ifeoma Ezechime ni Nwankwọ second daughter to Nwankwọ Edwin Nwaneka. So it's my father. I love him so well because he cherishes me. He takes care of me. Even when I am married, he still takes care of me. He feeds me and my children. I miss him so well. I miss him so very well. There is not much problem. But there is problem because what he has been doing for me, no one can do it for me again. But I will bear it because I'm the one that will bury my father instead of him to bury me. Thank you. Bere m n'isi ebuna Chineke onye wetere ya wee welukwa ya ga-eme ya ka ọ nalụ n'udo ebe ọ bụla ọ nọ. Ọ na-echetakwa na ụmụ ya nọ n'ụwa anụ ọ hapụrụ. May he so rest in perfect peace. Afa m bụ Chikeze. Abụ m nwoke nke abụọ n'afọ my mom.
nna m bụkwa ọkwa nnukwu mmadụ bụrụ ezigbo mmadụ sọsọ ebe o si dị bụ na ọ ya kwekwe nke ikwulu ọ nke ka ị ga-eme mana imechi mana nke ahụ ọ gwa gị na eziokwu ka ọ na-agwa gị ọ bụ nwoke ya bụ ọkwụlụ n'okwu ya and n'okwu ya bụ eziokwu ọ bụ nwoke eziokwu asị adọrọ na ndụ ya banye m n'isi ya bụ na ka ọ nọ n'ụwa a na o nwere ndị ọ zọpụtara nwekwanụ ndị ọ na-amezuru mana na ka ihe si na-adị ya gaa n'udo because na ọ lụrụ ọrụ lụsie ya ike asịkwa na ọrụ Chukwu na ọ lụrụ ya lụsie ya ike na Chukwu ya anabata ya ka mkpụrụ obi ya ezu ike na ndokwa. Afọ m bụ Mrs. Nwankwo Adaeze Doris. Abụ m nwa nke ịnọ ya. My father, in fact, my father is a great father indeed. My father is a good father, a caring father, a father that knows the heart of his children, a father that cares for his children even when he knows when his children are in need, and he thoroughly provides for them. My father never left us when we were in need. In fact, I pray that in my next word, I will have somebody like him as a father again. And I pray that wherever he is, that the Lord will accept his soul and he will rest in peace. Amen. Uncle Soche, my miracle. Every square more. No, my old good funny. No, number one thing. I like him more. My communication, yeah, my 2 years, yeah. Now, I'm the modern again, yeah, cousin. And now, when I like it, when I didn't eat, I can number one thing you like. No, no, the about no. I'm going to be as weak and look. I found one commissioner. I'm the last born. The family doing one way out. So my people, we can go and 1 or 2 days about your dad. But I'll tell you about him that you don't know someone. Hey, Ukuwe na mmemme obi n'ibu. Na mbụ ezigbo mmadụ. N'anya nke m. Na mbụ onye fụrụ m ya n'anya karịsịa ihe ọbụla. Kama agụụ ga-agụ ụmụ ya. Nna m gara ka ọ taa akị ka ụmụ ya rie nri. Nna m bụ ezigbo nna. Ana ebe ekpere ka Chineke nara obi ya na ndokwa ka ebe ọbụla ọ nọ ka ọ bụrụ ebe o kwesịrị ịnọ eziokwu na ọnọzi ka ọ zụrụ anyị ọ tara afọ ezugide ya wee racha otu anyị ata mana ọnọzi ka orie mana na ya Chineke ebe ọbụla ọ nọ ka ọ bụrụ ebe ọ ga-anọ na-enwe obi aṅụrị n'isi ụmụ ya. Afọ mbụ Nwankwo Mission mana ihe ọ na-akpọ mba Adakụ.